Mgbede ọma nụ tata, ụmụnne m. Ndewonu, ndị Igbo nke m. Ndewonu, ụmụ ọma. Ana m ekenekwa unu. Tata bụ ụbọchị Oye. Asị m na ebe anyị anọ na mma mmanụ, mma mmanụ, na udo ga-adị na ndụ anyị, na ife ọma ga-adị na ndụ anyị, na ife ọṅụ ga na-eme na ndụ anyị. Ngozi Chukwuka Adaobi jele ekelekwa unu ebe unu anọ na tata, ma ndị na-eteta eteta, ma ndị ka na-anaba anaba. Asị m ka anyị nọlekwa, ka anyị nọkọkwa ọnọdụ, ọnọdụ ụmụnne, ọnọdụ ndị nwere ife jikọ, ife jikọlụfa. Ana m ekenekwa unu tata. Tata bụ ụbọchị nke m ga-eweta ozi ọnwa mbụ nke arọ a n'isi njedebe. Ozi ọnwa mbụ nke arọ a, nke anyị ma gbasalụ, gbadolo ụkwụ na erima wee na-aga akụkọ onwe, ịma onwe, ịghọta onwe, ịma ife onwe bụ. Anyị na-asị onwe m, onwe anyị, ka anyị nwee ike wee tinye uche n'ife ife ndị a niile na-ekwu. Asị m ka okike chekwaa na ndụ anyị, ka udo na ịfụnanya chekwaa na ndụ anyị. Ise. Ka anyị gabanụ na ya bụ erima, eriri ọmụmụ nwa, eriri ọmụmụ nwa. Erima anyị na-ekwu maka ya, ndị Igbo na-ekwu maka erima, ọ na-enye aka iji ghọta njikọ na nwekọ, nwekọ ife niile gbasara Igbo, nwekọ ife niile dị na ndụ, nwekọ ife dị na ndụ na ife na-adịrọ na ndụ, ya bụ nke anya na-afụ na nke anya na-ada afụ. Ọfa ndị a bụ ife Igbo na-enebanye anya mgbe ọ na-asị erima, maka na ụwa ndị Igbo bụ ụwa gburugburu, na ife kwụlụ ife akwụdebie, onwero ife kwụsọsọ, onwero ife kwụsịa. Erima bụ iwu okike. Iwu okike bụ na onwero ife kwụsịa, na ife kwụlụ na ife ga-akwụdebia. N'ime iwu a ka anyị gbado aka wee na-atụsa maka onwe, onwe m na onwe anyị, ka anyị nwee ike ghọta ife ọ bụ. Tata anyị ga-agbatinye bụ onwe n'inebanye anya na onye, onwe na onye. Ozi m ji bịa tata, isiokwu e bụ efu na mba, efu na mba. Ka anyị gabanụ n'iru, maka na n'izu gara aga anyị nebala anya n'ụdị ife gbasalụ ịma onwe, ife bụ ife ọma si n'ime ọnwa apụta, na ife nke na-abụrụ ife ọma si n'ịma, nwere ike isi n'ime onwe pụta. Ọ maka ifi nke a ka Igbo ji wee n'anya si ibe zi m akọ, ibe zi m akọ, na uche ofu onye ada ezu. Dịka anyị si mụta kịta na onwe, onwe nwere okpukpu, onwe nwere okpukpu. Onwe abụrụ sọ mụnwa, ọbụrụ sọ ngị nwa. Onwe nwere okpukpu. Maka ifi okpukpu onwe nwere, ife ofu onye metalụ na-agbata ndị ọzọ, ife ndị ọzọ metalụ na-agbatụta ofu onye. Maka ifi nke a ka Igbo ji si na ife kasị mkpa bụ onwe, ịma onwe. N'izu gara aga, ebe anyị kwụsị na onwe na-enwero ife, na onwe nke na-enwero ife nke ndụ, na onwe a bụ onwe na-aya ọya, onwe arụ na-adịrọ, onwe dagolo ọya, ma ọ bụ na ọ nwero ife, ma ọ bụ ọ bụ na ọ marọ ife. Dịka anyị si ekwuzie n'asụsụ nke ụbọchị n'ụbọchị, onwe nke na-amarọ onwe bụzi onwe Igbo si na ọ bụ ozu. Ife Igbo na-akọwala anyị bụ na ozu nwere ozu nwugolo anwụ, ozu nwekwa na ozu dị ndụ na-aga ije. Maka gịnị? Ife dị iche na ozu dị ndụ na ozu nwụrụ anwụ. Bụ na ozu dị ndụ ka na-aga ije, mana ife apụgo n'ime. Nke a bụ nnukwu ọdachi na ndụ mmadụ, maka na inwe ife, ịma ife na ịma onwe ga-ebidogodu n'onwe wee gbasaa. Tata anyị ga-anebakwa anya ịgbasa ife, ịtụsakwanya bụ onwe metụta aka n'okwu ndị Igbo na-ekwu, efu na mba, nke bụ o nwekwalụ ka Igbo nwee ike isi na Igbo na-asụ n'onu nwa eze efu na mba. Chelụkwanụ. Anyị abatala. Aha na nwa eze ada efu na mba, na nwa Igbo ada efu na mba, na nwa Igbo. Anyị na-ekwu nwa eze ka anyị ghọta na eze abụrọ igwe, eze abụrọ igwe. Anyị ada ekwu maka nwa igwe ada efu na mba. Anyị na-ekwu na nwa eze ada efu na mba. N'omenala Igbo, onye ọbụla bụ eze n'obie. Onye Igbo ọbụla bụ eze n'obie. Maka ifi nka, nwa Igbo ọbụla bụ nwa okike, bụ nwa eze. Ọ da efu na mba. Maka gịnị? Na ọ ma onwe. Maka na ọ ma onwe. Ka anyị gbatewazie anya n'ebe anyị ji bịa. Ndị Igbo na-asị oke onye dịlịa, oke onye dịlịa. Ndị Igbo asịrọ oke onye nọ n'ụlọ dịlụ, oke onye nọ n'ezi fue. Igbo na-asị oke onye dịlịa. Onye Igbo ọbụla, onye Igbo ọbụla dị n'ụwa, maọbụ oke maọbụ nwunye, maọbụ nwoke maọbụ nwanyị, maọbụ nwata maọbụ okenye, onye Igbo ọbụla nwere oke. O nwere oke nke lulu onye Igbo ọbụla. Oke nụnwa lulu onye Igbo ọbụla na-eche onye Igbo. Ma ala na-apụ onye Igbo nke a, ọgbala ọtọ nọdụ n'afịa. Ma onye Igbo nke a, ọ ya ejie odina n'elu akwa n'ụlọ ọgwụ. Onye Igbo ọbụla nke amụpụtara amụpụta, nke nwelụ ndụ, na-aga ije, na-ekwu okwu, ọ bụrụgodu na ọ dị ekwu okwu, ọ bụrụgodu na ọ dị anụ ife, ọ maka ifi nke a melụ na asụsụ Igbo enwero ife a na-akpọ disability. Disability bụ asụsụ nwa bekee. Igbo enwero asụsụ bụ disability. Onye ọbụla ekele eke na ndụ nwere ife oge, ife ọ na-emenwu na ife ọ ga-emenwu. O nwere ulu ọ balụ, o nwere ulu ndụ ọ balụ, ma o dina edine, ma ala na-apụ, ma ọ dala ogbi, ma ọ na-echi ntị, ma o kpulu isi. Oke onye Igbo ọbụla na-echie. Ọ maka oke nke a ka anyị ga-eji ghọta na Igbo, onye Igbo ọbụla nwere ulu ọ ga-elite n'ọbụ Igbo. Oke dị mbagana na abụ. O nwere ife dị na oke bụ ife abụọ: ofu bụ ulu, ofu bụ ọlụ. Maka na onye ga-elite ulu ga-alụkwa alụ, onye ga-alụkwa alụ ga-elite ulu. Ụwa ndị Igbo bụ ịbọnịbọkwụlụ, ịbọnịbọkwụlụ. Onwere ofu ife n'ụwa ndị Igbo kwụsị ọsịa. Onwere ofu ife na ala Igbo kwụsịa. Igbo si oke, ọ na-akọwa ife na-abụ ulu onye Igbo ga-elite n'ọbụ onye Igbo, na ọlụ na-eche onye Igbo ọ ga-alụ n'ọbụ onye Igbo, na-ewezuro ma ala na-apụa, na-ewezuro ma ọ dala ogbi, na-ewezuro ma ọ dalụ ngwụlọ, na-ewezuro ma ọ nọ n'ụlọ, na-agbanyerọ ma ọ nọ na mba. Onye Igbo ọbụla nwere ọlụ na-echie. Onye Igbo ọbụla nwere ụlọ ọ ga-elite. Ịtụgharị anya n'asụsụ Bekee, onye gị bundle of rights, na onye Igbo ọbụla nwee bundles of rights na-echie and also responsibilities, rights and responsibilities. Nke a bụ oke onye Igbo ketalụ, ma ọ dala ogbi, ma ọ bụrụ ngwụlọ, ma ọ nọ na ụlọ, ma ọ nọ na mba. Onye Igbo ọbụla nwere oke. Oke a dị ụzọ ịbụa: oke ọlụ ọ ga-alụ alụ na oke ụlọ ọ ga-elite elite. Onye Igbo ga-ama onwe ya, maka na ife ndị a niile sitere n'onwe. Ife ndị a niile gbadoro ụkwụ na onwe. Ọ nke a ka Igbo ji wee nye anyị ndụmọdụ sị na onye ije nwụna, onye ije nwụna, gịnị ka ọ ga-eji na? Gịnị kpatara na o furo na mba? Gịnị kpatara na onye Igbo lu na mba na o furo na mba? Gịnị kpatara na onye Igbo lu na mba na ọ tọrọ na mba? Maka na o nwere oke na-echie n'ụlọ. O nwere oke na-eche onye Igbo n'ụlọ. Oke a dị mba gana na abụ ọ ga-ana. Onye Igbo ọbụla nọ na njem ga-ana. Ife ọ ga-eji na-abụ ka ọ wee mezuo rata oke afụ. Oke afụ dị ịbụa. Ofu ga-abụ ụlọ ọ ga-elite, nke ga-abụ their rights. Nke ọzọ bụ their responsibilities, ọlụ ọ ga-alụ alụ. Ife na-echie, ife na-eche onye Igbo na-eche onye Igbo, ma o ji ofu ụkwụ aga, ma ọ nọ nwere anya, ma ọ nọ n'ụlọ, ma ọ nọ n'ụzọ, ma ọ pụrụ mba, ma ọ nọ n'ụlọ, ma ọ nọ n'ọfịa, dịka ụfọdụ ndị Igbo si ekwu. Maka ifi nke a ka onye Igbo ga-eji na n'ebe ọbụla ọ nọ ya, ka Igbo ji gwa anyị sị na nwa Igbo, nwa eze efu na mba. Nwa eze, nwa Igbo ama mfu na mba, na onye ije nwụna. Maka ife ife ndị a na-echie, ebe onye Igbo ga-ana bụ ebe afụ okie dị. Onye Igbo ọbụla nwere ebe okie dị. Oke nụnwa, ọlụ na-eche onye Igbo na oke na-eche onye Igbo, ga-enyere anyị aka iji wee tụsaa ife onwe bụ tata, iji wee kọwaa onwe na onye, ka anyị ghọta ife ndị a na-abụ na-akụzi na ndụ onye Igbo. Maka na onye Igbo ọbụla nwere ebe ọ ga-eje n'ala Igbo wee rata oke nke a, nke a dịlịa. Onye Igbo, onye ọbụla bụ onye Igbo nwere ebe ọ ga-eje wee mezue, wee lụọ ọlụ nke a na-echie ya. Bụ na onye Igbo ga-ana onwelu ije, ojelu ije ga-ana. Ndị Igbo si na eje ana bụ isi ije. Ya bụ na ife Igbo na-ene anya abụrụ na ojego mba bụ okwu. Ọ bụrụ na onye Igbo ejego mba bụ okwu. Ife ndị Igbo na-ejelu mba bụ ka ka emee gịnị? Na onye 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 ije pụọ ije, ọmụta ife, ọmụta ife, ọmụta ife. Ife ọ na-amụta, akụ ọ na-akpata, agamniru ọ na-enweta, Igbo amarịa onwe. Igbo amarịa ma ọ bụ na o weluru ya na lue n'ụlọ n'Igbo. Onwero ife onye Igbo jelu mba, nọlụ na mba, fue na mba, na-eme na mba gbasara Igbo, maka na onwero ulu ọbalụ Igbo. Igbo amarọ ife ndị a niile. Ife ndị a bụ akụkọ nkọli. Ife ndị a niile bụ ife a na-eme, ife a na-ekwu na asịrị. Maka na eje ana ndị Igbo bụ isi ije, na onye afụ na ojego, mana ọ ga-anata. Ọ ga-ana maka gịnị? Na ọlụ na ulu na-eche, na ọlụ na ulu na-eche onye Igbo. Onye Igbo ọbụla jelu mba ga-ekponakwa ọkpụkpụ, anụ arụ na ọbala, maka ife taa bụ onye Igbo. Ọ ife taa bụ onye nya nke eji gbakọta onye onwe, nke eji gbakọta onwe, onwe m na onwe anyị bụ ife eji kpụpụta ya. Onye Igbo nwere ebe ọ ga-akpọnakwa ife ndị a, ọkpụkpụ, anụ arụ na ọbala. Ọ ga-echi ya kwa ebe afọ o si bịa. Nke a ka Igbo ji wee gwa anyị sị na Igbo adị efu na mba, na onye ije nwụna na eje ana bụ isi ije, na akụ ga-elu ụlọ, akụ ga-elu ụlọ. Onye Igbo jelu mba, onye Igbo jelu mba kpaa akụ, onye Igbo jelu mba kpaa akụ, ọ ga-abụnata akụ a gosi onwe, gosi onwe ife o ji onwe ya eme na mba. Maka na onye Igbo si n'ụlọ pụọ, onye Igbo jepụla ejepụ, jepụla ejepụ, dịka mkpi si wee maalụ ndị Igbo atụ, dịka Igbo si enweta amamife site n'inu dị iche iche Igbo na-atụ. Igbo si na mkpi si na njepụ amaka, maka na ya jele ikwu nne wee mụta isoko n'ime enu. Njepụ ka ọ jepụrụ wee mụta nka, mana ọ nata wee kụzielu ndị ọ rapụ n'ụlọ nekwo ife ya mụta. Mkpi ndị ọzọ wee mụta, na-ene anya wee na-esoko n'ime enu. Igbo si na onye njem ka onye isi awọ ama ife. Onye njem ga-ewenatanụ njem ya, ọ ga-ebunata ya n'ụlọ, ọ ga-ebunata akụ ndị a n'ụlọ, bịa gosi onwe anyị ife ọ mụta na akụ ọkpalụ, ife ọ mụtalụ na akụ ọkpalụ. Na ọ bụkwazi na ọ mụtakwala ụmụaka n'ụzọ, ọ ga-ewenata ife ndị a niile n'ụlọ. Ife ndị a ga-elu ụlọ, maka na ilu ụlọ bụ ịgba osialị. Nwa Igbo ada efu na mba. Onwe onye ma ife, onwe ma ife, ma ife onwe ma ife ji ife, ife nke okike, ife nke Chukwu. Ma onwe na-enwero ife nke a nọ n'ọchịchị, onwe na-enwero ife nke a nọ n'ọya. Mana onwe na-amara onwe bụ ozu. Sọsọ ozu na-anọ ebe a dọbala ya. Sọsọ ozu na-eyi akwa ma ọ gbala ọtọ, ma ife niile ozu na-eme bụ onye ọzọ na-emeli ya. Mana onye onwe ma onwe ga-ama na ya dị efu na mba, maka na o nwere ife Igbo ji mechaa ife ndị a niile, maka na anyị nọ na erima njikọ okike na ife kwụrụ n'ala Igbo, ife akwụdebie na onwero ife kwụsịa, na onwero ife kwụsịa. Ya bụ na akụ onye Igbo kpalụ, akụ nke anyị ma na ọ bụrụ sọsọ ego, akụ bụ ife amụtala amụta, amamife enwelụ, maka na onye njem ga-amụta ọtụtụ ife n'ụzọ. Akụ ga-esokwa n'ife enwe enwe, dịka ife ife dịka ego na ndị ọzọ. Akụ afụ ga-esokwa na mmụwanye, dịka ịnụta nwaanyị, dịka ịmụta ụmụ. Ife ndị a niile bụ ife onye Igbo jetalụ na mba, ọ ga-ewenata n'ụlọ wee bịa gosi onwe anyị, bịa gosi anyị ife ọ mụtalụ. Nke a bụ na ejeana bụ isi ije, na ọ bụrụ iji ije ije bụ Isi ije ndị Igbo, njem abụrụ isi Igbo na ala Igbo. Njem bụ ụna, njem bụ isi njem, ụna njem bụ isi njem. Akụ ilu ụlọ bụ isi akụ. Akụ ilu ụlọ bụ isi akụ, maka na erima jikọtala Igbo, maka na ya aghọtago na onwe Igbo na-ekwu abụrụ ofu mmadụ, ọ bụrụ ofu onye, ọ bụrụ Igbo adịghị ekwu maka ofu onye. Mgbe Igbo na-ekwu maka onwe, ife Igbo na-ekwu bụ ife okpukpu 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 dị iche iche ka Igbo na-akọwa. Ma mgbe Igbo na-ekwu maka onwe, Igbo na-akọwa okpukpu na mmadụ nọ n'okpukpu dị iche iche melia o wee bụrụ onwe. Ọlụ na-eche onye Igbo, ife ndị a niile o nweta n'ụzọ, ife ndị a niile o nweta n'ụzọ, akụ niile ndị ọ kpata n'ụzọ, nke nwere ike ịbụ ego, nke nwere ike ịbụ ụmụaka, nke nwere ike ịbụ ife ọ mụtara amụta, ọ ga-ebunata ife ndị a, ọ ga-elu ụlọ, ọ ga-anata ebe afụ ọlụ na-echie na ebe afụ ulu na-echie, maka na ebe afụ ka ọ ga-arata oke, ebe afụ ka okie dị. Onye Igbo nọ na mba oru arọ, okie nọ na-echie. Onwe bụ onye Igbo nọ na mba oru arọ nata ebe afụ okie nọ fachụ fekwere ka ọ bata. Onwe bụ onye Igbo nọ na mba oru arọ, Chukwu ekwena, ọbụla ozu ka ebunata ebe afụ okie na-echie, ajụ na fama mbụ. Nke a bụ oke onye Igbo rata, ma ọ dị ndụ ma ọ nwụrụ anwụ, maka na ọ nata na ndụ ọ ga-enweta okie, ọ nata n'ọnwụ ọ ga-enweta okie. Ọ bụrụ na okie bụ anya mmiri, o nwere ndị ga-ebepụ anya mmiri ma fa amụ ya, ma fa amara ya. Ọ bụrụ na okie bụ ndị ga-egwu anị tinye naanị, ndị afụ ga-egwu anị tinye naanị, ga-egwu anị tinye naanị, ma amụrụ ụmụaka n'ime oge ya bụ onye Igbo nọ na njem. Nke a pụtara na ụmụaka ndị na-egwu anị amara nyanwa bụ onye Igbo ebunatala ozu, ma fa ga-akwụ ya, fa ga-enye anị nke onye Igbo ratalụ nọ na-echie. Onye ọzọ nwee ike welie na-alụ ọrụ, mana mgbe ọ nata, ọ jụọ ese. Onye Igbo ji si njem na ọnụgo nwaanyị na mba, mụọ ụmụaka na mba oru arọ, Chukwu ekwero, ajọ ife mee, akụ niile ọkpa na mba na ojiri ya, o wee gbala ọsọ, gbala aka nata ebe afọ oke na ọlụ na-echie. Ọ nata, ndị ụmụnne ya, ndị afọ, ndị ebe afọ okie dị ga-anabata ya. Ọ sị na ọ na-achọ nwaanyị, fa ga-edue o jee nụta nwaanyị ọzọ. Ọ ga-afụ ebe ọ gbadoro ụkwụ, ọ ga-afụ ebe o bidoro ndụ. Nke a niile bụ rights, bundles of rights onye Igbo nwee na ada agụpụ, ada edepụ afa onye Igbo n'akwụkwọ, ada efichapụ afa onye Igbo n'akwụkwọ. Etu afụ esi daa fichapụ na afa ya n'akwụkwọ site n'ụlọ ọ ga-elite n'oke nke na-echie, etu afụ ka efichapụkwara afa ya n'akwụkwọ site n'ọlụ nke na-echi ọ ga-alụ, maka na ọ ga-ewenata ife ndị o wetara na mba, ọ ga-ewenata ya n'ụlọ, maka na ime oru ara ọ nọ na mba, o nwere ndị nọ n'ụlọ, ndị afụ nọ n'ụlọ bụ fanwa na-echebe oke onye afụ nke nọ na mba. Ọ bụrụ mba fa na mba ndị ọzọ na-aza ana, ọ ndị a nọ na ụlọ bụ ndị na-eme na mba ndị ọzọ afọ akara were anị fa. Onye njem wee jechaa njem oru arọ wee nata afọ. Afọ ọbụla ọ kpọrọ obodo ya, ọ sị na obodo ya bụ Nkwele Ezunaka. Mgbosi ọbụla ọ nata, ọ na-ana Nkwele Ezunaka, Nkwele ga-anabata ya. Onwero ka ọ nalue ka ọ daa bụzina na na ọ nata na Nkwele, Nkwele ọ bụzikwa na Nkwele abụlugo Mkpọ, maọbụ ọbụlụ na Nkwele abụlugo Nsugbe. Nkwele ka nọ na-eche onye Igbo jee mba. Ọnọ mba ọgụ arọ na abụ, ọnata, obodo afọ ka na-eche. O nwere ndị na-echebe obodo afọ ka onye bụ onye onye njem nọ na njem. Ọ bụ na ndị niile kunilu jebe njem, obodo afọ ama ndị, obodo afọ ama ndị, maka na ndị agbata obi obodo dị iche iche, mba dị iche iche ga-akpalụ si n'aka na si n'aka ekpe, si n'iru, si n'azụ. Ya bụ na ọ nwere ndị na-echekwaba oke onye Igbo nke nọ na mba. Mgbe oji na jecha nata, o were ife ọma bata, ọ ga-abalị a balụ ndị ọ debe n'ụlọ. Ọ bụ na ọ gbala aka, maka na ọtụtụ ndị Igbo nwere ọya, ọtụtụ ndị Igbo na-amara onwe nọ na mba, fanogo mba arọ 10, fanogo mba oru arọ. Ndị dị ka m nọlụ mba oru arọ na 5 tupu na obodo m nọkwa na-eche m. Anarọ m Mkpọ, anarọ m Ụmụoji, ebe afọ oke m dị ka ọ dị, ma ị bụ nwoke ma ị bụ nwaanyị. Ọtụtụ oge mgbe onye nọ na mba nọ na mba arọ arọ na-ete aka, ọtụtụ oge ọ na-ana ọsọ ka o ji agbana, maka na ọ ife mkpagbu na ife isi ike na-achụ ya. Mana ọ ga-anakwa olue ofu ebe afọ ọ nọ olu na-arụ ọbanye fasịrị ya weta visa, ojiro visa, fasịrị ya ma edi ani, fasịrị ya weta ọbara ka anyị maa na ịbụ nke anyị. Igbo si na anyị ma nwa anyị mụrụ, nke anyị bụ nke anyị. Ife ndị a niile bụ rights. Ya bụ na ebe onye Igbo nwere ike ịnọ na mba ọgụ arọ 2 wee nata, ma o ji akụ bata ma ọ gba aka bata, o nwere ọlụ ọ ga-alụ. Ọ bụrụ na o nwere ụlọ ọ ga-elite, o nwekwalụ ọlụ nọ na-echie. Maka ifi nke a ka onye Igbo ga-eji wee were ife o ji wee bata, ma ọ bụ ife ọ mụtara amụta ma ọ bụ akụ ọ ga-ejifa wee bata, ijikwa wee bịa nyelụ ndị ọrapụ n'ụlọ, ndị afụ na-echebelie obodo afụ, ndị afụ na-echebelie oke. Ọ ga-eji ụmụnna nke kasị mkpa, maka na ewelugo fum afọ okwu na-akpụpụta ndị bụ onwe, maka anyị na-asị onwe m ka anyị ghọta ife onwe bụ. Ọ ga-ejikwa ife ndị a niile wee lụọ alụfụ ọlụ. Kedu ọlụ ọ na-eche onye Igbo? Ọlụ ọganiru. Igbo ga-adị dịka echi na echi ada agwụ agwụ. Ọlụ na-eche onye Igbo, ma ọ dalụ ngwụlọ, ma okpulu isi, ma ọ bụ ogbi, ma ala na-apụ, ife ọbụla na-eme onye Igbo, ọbụna ara na onye Igbo afọ dị ndụ agụ anya afa, nke bụ na nwa Igbo, dịka Igbo si asụ n'onu n'onu, nke bụ na nwa Igbo elugo abalị 38 amụlịa, ewee nye ya afa, nke a bụ na osonyego n'ụmụnna, agụnyego ya n'ọgụ ọnụ. Ndụ adịlụ na-aga, o nwere ulu ọ ga-elite. Ndụ adịlụ na-aga, o nwere ọlụ na-echie. Ebe ọ bụ na-agụnyego afa nwata na ọgụ ọnụ n'ebe a ọ ga-arata okie, etu a ka ọ dịkwa agụnyegokwu ya n'ọgụ ọnụ n'ọlụ na-echi ọ ga-alụ. Ọlụ a bụ ọlụ ọganiru. Ọganiru a bụ nke ga-eme ka Igbo dị, maka na Igbo ga-adị dịka echi na echi ada agwụ agwụ abụrụ n'ọnụ adị akwụ Igbo ekwu a na-eme Igbo eme. Ọ maka ifi nke a ka Igbo ji enwe ọmụmụ. Ọ maka ifi nke a ka Igbo ji enwe ọmụmụ, maka na ọsọ ọmụmụ ga-eme ka Igbo dị dịka echi na echi adị agwụ agwụ. Ọ nke a bụ ọganiru. Ọ nke a bụ ọganiru nke kasị ọganiru. Ya bụ na onye Igbo bata na ọ ga-ewele ife ọ mụtalụ, ọ ga-eweta akụ ọ kpatalụ, ọ ga-ewe kpọbata ụmụaka ọ mụtara na mba wee ti sonyekwafa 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 fesonye fesonye n'ebe afụ nyanwa si pụta, fesonye n'ebe afụ fanwa si pụta, wee nwekwa ike nwee okefa, oke nke bụ ulu fa ga-elite, oke nke bụ ọlụ fa ga-alụ. Nke a ka anyanwa, etu a ka anyanwa bụ onye Igbo bụ onwe na-esi enye aka ịkwado ọganiru. Ọ nke a bụ ọlụ na-eche onye Igbo, ọganiru, mmụba. Ọ maka ifi nke a kpatalụ na Igbo enwero ife a na-akpọ disable, enwero n'ala Igbo ndị bụ disabled group, maka na onye kpụrụ isi na-anụ nwaanyị na-amụ nwa, o tinyego ọganiru. Onye ogbi na-anụ nwaanyị na-amụ nwa, o tinyego ọganiru. Nwata nwaanyị ala na-apụ na-anụ di na-amụ nwa, o tinyego ọganiru. Nwata nwaanyị nụlụ di na-amụtara nwa na-enye aka anụta nwaanyị ọzọ, o tinyego ọganiru. Ife ndị a niile bụ ọlụ na-eche onye Igbo, ma ọ bụ nwoke ma ọ bụ nwaanyị. O nwere ọlụ na-eche nwata Igbo nwaanyị, o nwere ọlụ na-eche nwata onye Igbo nwoke. Nke a ka anyị ga-eji ghọta na anyị na-ekwu maka onwe onwe m, ka anyị ghọta na ala Igbo na ndị Igbo enwe mmadụ enwe, enwe mmadụ enwe. Onwero oge ọbụla anyị na-ekwu maka onwe, ka anyị ghọta na onwero onwe nọsịa, onwe akwụrọsịa, onwe bụ ike. N'arọ ga aga anyị nele anya mgbe anyị na-atụsa aja ana, mgbe anyị na-atụsa aja ana, anyị nebachala anya ife gbasaa electron, proton and neutron, ike apịa idedu. Anyị na-esili ife ndị a niile anya, anyị abatakwa n'ime mgbe anyị na-ene anya maka onwe, si na enwe mmadụ enwe. Onwe a na-ene anya n'ala Igbo bụ ike, maka na onwe akwụrọsịa, onwe akwụrọsịa. Onwe onye Igbo nwere okpukpu, onwe onye Igbo nwere okpukpu dị iche iche. Gịnị bụ okpukpu dị iche iche? Gịnị bụ okpukpu? Okpukpu na-akọwa na ọ nwere ife kpuchili ife, kpuchikwa ife wee nye ike. Ya bụ na okpukpu onye Igbo nke bụ onwe, okpukpu ndị a niile nke bụ onwe onye Igbo bụ nyanwa na-enye ike, na-enye uto, na-enye ndụ. Onwere onwe kwụsọ nyanwa, onwe m kwụ n'onwe anyị, onwe akwụrọsịa. Onwe bụ ike. Ike afụ bụ maka ifi okpukpu ndị kpuchidolie. Okpukpu ndị a ịtụgharị ya na bekee ọ bụrụ layers of protection or protective layers, protective layers. N'ime protective layers a, within the inner, the outer, ya bụ nke nọ n'ime na nke nọ na mpụta, fa niile bụ ife ikpokọtara ọnụ wee nweta onwe. Ya bụ na onwe anyị na-ene anya nwere okpukpu ife kpuchilie. Okpukpu ndị a niile bụ ya nwanyere onwe ike, maka iwezuga okpukpu a, ike onwe adago mba. Iwezuga okpukpu a, uto onwe fịara arụ. Iwezuga okpukpu a, ọdịdị na ndụ onwe fịara arụ. Okpukpu bụ ya nwanyelụ onwe ike. N'iji maa atụ, mgbe onye Igbo na-asị onwe, ka m welụ ahụekere, ka m were ahụekere wee maa atụ ka anyị wee ghọta ife a bụ ahụekere. N'olu nwa bekee, anyị na-akpọ ya groundnut. Ife a bụ groundnut. Nke a bụ groundnut. Nke a bụ groundnut. Nke a bụ groundnut. Ka anyị gbawa nke a. Anyị agbawala ya. Nke a bụ okpukpu. N'ime okpukpu a ka ị nwetalụ, n'ime ka ị nweta groundnut, mana ọ ka nwere okpukpu ọzọ nọkwa ya. Ka anyị wechapụ okpukpu nke a. Nke a nụwa bụ, nke a bụ okpukpu ọzọ. Ifugi ya, anyị gbachapụ a. Kedu ife anyị ji nye? Kedu ife anyị ji wee nye ịma atụ dị etu a? Nke a bụ onwe. Ọ bụ na ahụekere a na-ekwu okwu, ọ ga-agwa ya na nke a bụ onwe m, onwe. Ma n'ezie n'ezie, nke a bụ okpukpu kpuchilie wee nye uto, nye ndụ, maka na ọ bụrụ na ọ bụ na ọ gba ụtọ ụbọchị izizi na ndụ a, ọma ndị etu a. Ọ bụ na ọ gba ụtọ mgbosi izizi na ndụ a, ọma nwe uto, ọma nwe ndụ. O nwere ife kpuchitelie. Kedu ife ife kpuchitelie na-alụ? Ife afụ kpuchitelie na-enye protection, protective layer. Ọ bụ na ọ bụrụ ọkụ anyị ga-achagbu mgbe ọ nọ n'ime anyị, ọ bụrụ anụ dịka nnụnụ ga-elie mgbe ọ nọ n'ime anyị, mana nke enye gị protection. Kedu ife ife a na-eme? Kedu etu o si gbasa ndụ mmadụ? Kedu etu o si gbasa ndụ onye Igbo mgbe anyị na-ekwu maka onwe? Ife ọ na-akọwa bụ na ndị Igbo nwere onye onwe. Igbo nwere okpukpu, okpukpu nke kpuchidolie wee nye ike, nye uto, nye ndụ. Okpukpu ndị a bụ gịnị? O bido na nne na nna, o bido n'ikwu nne na ikwu nna. Ikwu nne na ikwu nna bụ dịka ụmụnna na ụmụnne. Onye Igbo ọbụla sitere n'ụmụnna, onye Igbo ọbụla sitere n'ụmụnne. Ife ndị a bụ ife anyị nenesịrị n'arọ gara aga tupu ọnwa abịa n'isi njedebe. Ọnya ka anyị ji nwee onwe anyị, onwe m. Ọ ndị a bụ ndị na-edebe ana Igbo. Ọ ndị a bụ ndị debe na jide oke onye Igbo nọ na mba. Dịka mgbe m nwa nọ na mba oru arọ na 5, ọ ndị a ji oke m. Ọ ndị a na-eche oge m ga-abata ka fanye m oke m, ka Ka m welụkwa n'ife afụ m weta na mba, ka m zikonufa na m anọrọ na mba agba araba nko, ka m zikofa na m anọrọ na mba nwụọ ya amala ife, amala ife nke bụ ịgba araba nko, ka m zikofa na m anọrọ na mba nwee ọya nke bụ amala ife. Maka na oge ị ga-abata ịrala oke, o nwere ọlụ na-eche ulu na ọlụ na-eche onye Igbo ọbụla amaka ọ nọ na mba, ma ọ na-ana ndụ ma ọ na-ana ọnwụ. Ọkara onwe ndị Igbo sịlụ na ọnwụ ọnwụ ozufa abụrụ ozufa. Ozu nwere ndị nwe, ozu nwere ndị nwe, ndị nwe ga-enie. Nke a bụ ulu onye Igbo ọbụla nwetara, na ọ nwere ndị na-enie. Ị sị na ọ bụrụ ulu, ọ bụrụ na ibigo na obodo nwa bekee, ị ga-afụ etu esi eni onye na-enwero mmadụ. Soso ofu onye, soso ofu onye, onye afụ na-eni onye na-enwero mmadụ, ofu onye afụ na-eje ije njem a bụ ozu aga, bụ onye a na-akwụ ụgwọ. Obodo mba obodo ga-akwụ nwa bekee ụgwọ ibulu ozu onye na-enwero mmadụ n'ime ụgbọ anị ewee bulie jee tụnya n'onunu. Ya bụ na onye Igbo ọbụla nwere okpukpu, okpukpu nke na-enye ya uto, okpukpu nke na-enye ya ike, okpukpu nke na-enye ya ndụ. Ma ọ masịrị anyị ma ọ masịrọ anyị, ma anyị kweta ma anyị ekwetarọ, okpukpu nke a na-ebido na ụmụnne na ụmụnna, ikwu na ibe. Ọ bụ na ụmụnne na ụmụnna ka ị ga-esizi wee nwee ike wee nwetazie obodo ebe i si na-apụta. Ọ bụ n'ime ebe a ka oke onye Igbo na-echi. Ịma nsi Abakaliki jee Nsụka ije rala oke. Oke ị ga-enweta na Abakaliki bụ oke ị ga-ejizi ego igote egota. Mana ebe afụ i si, ma ọ na-atọ ụtọ ma ọ na-enu inu, oke onye Igbo na-eche onye afụ. Ọ ndị a ebe a, ife ndị a, nne na nna, ikwu nne na ikwu nna, obodo, ọ ndị a bụ okpukpu. Dịka etu m si wee nye maatụ ahụekere nekwe ya, nke a bụ ife niile dị n'ime ebe a. Sọọsọ ife a ka ọ bụ, sọọsọ nwa mpekele ife a ka ọ bụ. Nwa mpekele ife nụnwa dị etu a, anyị agbawazi anya ịbụa, maka na ebe a bụ ike, nke a bụ ike, nke a bụ ike, nke a bụ ike nyelia uto na ndụ, nke a bụ ike ji nke a, nke a zi ịgbawa anya ịbụa. Gịnị ka ị ga-enweta? Mpekele na abụ mpekele ịbụa. Mpekele ịbụa, kedu ife ọ na-akọwa? Na nke a ezuru ma ewezuga nke a, ọfa na abụ bụ na inweta ofu. Ịkụa nke a naanị ọma mpụ, ịkụa nke a naanị ọma mpụ, mana fa gbakọta ọnụ iwee kụnye ya naanị, onwe uto, onwe ndụ. Ọ ife ndị a bụ onwe onye Igbo. Mgbe anyị na-ekwu maka onwe m, ka anyị ghọta na o nwere ife dịka onwe m na ana Igbo na-enwe mmadụ enwe. Nwa bekee ga-asị gị nọ accountability. Ịma nje na anị nwa nwa Yoruba niile eme enyi, ilu ebe afụ isole enyi ije ebe fa ebe o si bịa, inyebe account ife ị nọ n'ụzọ eme oru arọ, ọgụ arọ, 20 years, 40 years. O nwere ife gbasa fa na gị na ụdị a. Mana obodo isi bịa, ị ga-afụ a. Ọ bụrụ na ị ghọtara ife ndị a m na-ekwu, ị ga-aghọtara ọnya ka ị ga-eji nalue n'obodo gị. Ọ na-edi gị mwute n'obi na o tegokwanụ nrapụla obodo m. Gịnị kpata n'obodo m adịghị emeghe? Otego nrapụla obodo a, natakwa, ife niile dị ka ọ dị. Maka mmụọ nọ gị n'ime na-agbalụ gị ama, nke bụ ama nke ife onwe nwelụ wee bụrụ onwe zuru oke na-ada ya ọya, na-agwa gị sị, onye ka ị na-agwa? Onye ka ị na-ajụ? Ọlụ nọ na-eche gị. Ọkwa ị nọ na mba ọgụ arụ, wenata ife afọ iweta na mba ka e wee mezie obodo. Isi na ụzọ ajọka, bịagodo dozie sọọsọ ụzọ nke dị n'ụmụnna anyị. Ụmụnna ndị ọzọ nwee ike fa ya ekwe, dozigodo sọ nke dị n'ụmụnna anyị. Isi na ọkụ adịrọ, wetagodo ọkụ, gotagodo, tinyegodo sọọsọ na be gị. N'ezie, ụmụnna anyị, ọlụ na ụlọ na-eche onye Igbo, Igbo ọbụla. Maka na gịnị ka onye Igbo nọ na mba? Okie furu na mba, okie furu maka na ọ nọ na mba, okie ka nọ na-echie, okie ka nọ na-echie, oke onye Igbo ka nọ na-echie. Mgbe oji na jecha, ọ nata, ọrata okie afọ. Maka na maka Igbo si kịta na ụmụnna fa ajọka, na ọ na-alụ efe egbu anya gị na fa eli na nni, ekwekwana fa n'aka na ọfa na-eme ya. Ife niile a na-eme, ọ bụla Igbo na-eme gị, ọ bụla ụmụnna gị na-eme gị, ife niile a na-eme gị, mana ị natanụ, ịbatanụ, ịzọbata ụkwụ igba visa, iji visa bata n'ụmụnna anyị mba. Mana ọfa ị na-atụfu ụjọ na ịbata, hei, ekwekwana fa n'aka gị na fa elikwana nni, na fa ncha ya enye ya poison, nwụsịsịa na ọfa akpata na ịda aga n'iru. Ee, mana ịda aga n'iru, ngwa natanụ ife afa na-eme kpata na ịda aga n'iru. Tinye anya na mmiri ka ịmakwueli enu, ka ịmakwueli ife afa na-emenụ, ka imekwa fanụ, ma ọ bụ ka ịkwụsị fa. Nke a bụ okwu onye ụjọ, nke a bụ okwu onye na-ada aparị. Ada achụpụ mmadụ ebe o si bịa, ada analụ mmadụ okie. Mmadụ ama nga agba ugwu gbaa ndịda pụta tụala ụmụnne ya ụjọ gbafue. Maka gịnị? Okie ka na-echie, ọlụ ọ ga-alụ ka na-echie, ọ ka nwere okpukpu. Ọ bụrụ na nne ya dị ndụ, nne ya ka n'ebe a. Ọ bụrụ na nne ya dị ndụ, nne ya ka nọ n'ebe a. Ụmụnne ya ọmaalụ ka nọ n'ebe a. Ọ bụrụ na nne ya anwụgo, ozu nne ya nọ n'ebe a. Ọ bụrụ na nne ya anwụgo, ozu nne ya nọ n'ebe a. Ọ bụrụ na ụmụnne ya niile anwụgo, ozu fa nọ n'ebe a. Onye kedu ebe ọ na-agbazila ọsọ? Ọ na-agbata ọsọ na ụmụnna m? O nwere oke na ụmụnna m? Ọbịa ọ nọsi, ọ na o nwere ife ọ ga-arata. Ọ nke a bụ eje ana bụ isi ije. Ọ nke a bụ na akụ ga-elu ụlọ, maka na ọ nwere ọlụ na-eche onye Igbo, o nwekwara ulu na-echekwa ya n'ala Igbo. Ulu na ọlụ nwere ebe ọka a na-esi arata ya. Ọ bụrụ ịdabata n'ala Igbo, esi ana Igbo adabatago m, nyenụ m oke m, nyenụ m ọlụ m. O nwere ebe ị ga-esi wee ralịa. Ebe ị ga-esi ralịa bụ ebe afọ okpukpu gị dị. Igbo bụ okpukpu nke anọ na mpụta. Igbo bụ okpukpu nke anọ na mpụta. Nne na nna bụ okpukpu nke gbakọtala ọnụ na ahụekere mpịwara apịwa. Gị nwa nọ n'ime. Gị nwa nọ n'ime ya bụ na ị ga-esitegodu n'ime, ị ga-esitegodu n'ebe isi, ị ga-esitegodu na nne gị na nna gị, ị ga-esite na ụmụnna gị wee rala oke gị wee pụtaba Igbo. Nke a bụ onwe, nke a bụ onwe anyị na-akwa. Ọ bụ onwe anyị na-akọwa. Ife a ga-ebujezi anyị n'onye, maka na onwe bụ ike, onwe bụ ike. Onwe na-ezikọ anyị na onwe m bụ mụ na ndị dị etu a, mana onye bụ apịa onye. Onye dịka etu a m wetazilụ mkpawalụ ahụekere a, onye ka bụzi onye. Mana nekwa onwe ebe a ka ike, ka ike ka n'ebe a, ike dị n'ebe a bụ n'ebe a ka ọ kwudolo, n'ime ebe a ka ọ kwudolo. Ife ọ na-akọwa bụ na ike onye kwudolu n'onwe. Onwe onye gbadoro ụkwụ n'onwe, onye gbadoro ụkwụ n'onwe, onye bụ ife gbawapụtalụ si n'onwe wee gbawapụta, onye gbawapụtalụ n'onwe ya ka anyị ga-eji ghọta na onye anyị na-ekwu maka ya bụ apịa. Gịnị ka anyị ji kpọọ onye apịa? Maka na ike nke dị n'ime ya pekalịlụ site n'ike nke dị n'onwe, maka na onwe ebuka. Ọ maka ifi nke a ka Igbo jikwa wee makwala anyị atụ ọzọ, si na onye ekwelụ ekwetali ya. Ọ sịrọ gị na onwe ekwelụ ekwetali ya. Igbo si gị na onye ekwelụ ekwetali ya. Gịnị ka ọ na-akọwa? Na onye afụ, onye nke si n'onwe gbawapụta, maka na onwe nwere okpukpu okpukpu okpukpu, onwe nọ n'okpukpu, onwe nọ na layers of onwe, nọ na onwe is enclosed within a protective, different protective layers. Onye is now naked, onye is barely naked. Onye enwero atụmatụ ma ọ bụ na ọ gbadoro ụkwụ n'onwe ọ. Nke a ka Igbo ji gwa gị na onye ekwelụ ekwetala ya. Maka gịnị? Maka ifi okpukpu ndị a niile bụ fanwa sote n'onwe. Onye Igbo dị ndụ nye atụmatụ si na mgbọsị m ga-anwụ na unu ga-eni m n'iru ụlọ, ma mgbọsị ọ ga-anwụ, ndị ụmụnna nọ ndụ enighalị anya ebe ọzọ, maka na ọ bụ onye, maka na ebe afọ ọ bụ na ebe afọ ọ na-achọ ka enie ya na ọ bụ ebe ga-abịa enie ya, o mee ka mmiri ụmụnna na-aṅụ gbalụa ama nni ebe afọ, maka na onye na-eche echiche sọ nke nke nyanwa. Mana onwe nwere mgbaghala echiche nke gbasara agbasa, metụta onye, metụta onwe niile, metụta anyị. Onye ka anyị ji si onwe anyị, anyị asịrọ onye anyị. Nke a bụ ezigbo asụsụ Igbo, onwe anyị, onwe m, nke na-akọwali na onwelu ife nwe m, onwe m na onwe m na onwe m, onwe m, onwe m. Ọ etu a ka anyị ga-esi wee ghọta ife ndị a niile. Onye anyị na-ekwu maka ya, onye e onye nke dị iche, nke gbawapụtalụ, nke si na onwe gbawapụta, nwelu ejirimara onwe onye, enwelu ife ejirimara onye. Nke a ka ndị Igbo ga-eji jụọ gị sị, onye ka ị bụ? Ebudo onye? O nwere ebe ajụjụ ibudo onye na-aga bụ ajụjụ dị omimi. Ọ chọọ ka ịtụnye aka n'onwe, ọ chọọ ka ịtụdo, ka ịtụdo aka. Dịka onye ka ịtụdo aka n'onwe, site n'onwe ka onye ga-eji wee kọwa onwe ya. Onye ama nkọwa onwe ya ma ọ bụ na ọ gbadoro ụkwụ n'onwe ya. Bụ na onwe nwere ife eji mmalụ onwe onye. Gbanyalụnụ m. Onye nwelu njirimara onye, dịka okpukpu nke anyị kwugo, okpukpu nke sitelu n'onwe, dịka nne na nna nke sitere n'onwe, dịka ebe o si, dịka ife ọ na-eme, dịka ife ọ na-eme. Ibudo onye abụ m, onye dị etu a dị etu a, nne m na nna m bụ ndị dị etu a dị etu a, si na ụmụnna dị etu a dị etu a, n'obodo dị etu a dị etu a, anụ m eme ife dị etu a dị etu a. Ọ bụrụ na m bụ onye ọma, unu ewe n'iwe, ọ bụrụ na m bụ onye ọma, ife m na-eme ka eji malụ m dịka onye. Ọ bụrụ na m na-eme ife ọjọọ, ife m na-eme ka eji malụ m dịka onye. Ya bụ na onye nwere njirimara ya, onye ga-akọwa onye ọ bụ site n'onwe nke na-ezikọ na ọ ga-agbado ụkwụ na nne na nna, n'ikwu nne na ikwu nna, na ụmụnne na ụmụnna, n'obodo, wee lụzie n'Igbo. Ọ nke a bụ ejirimara onye. Maka mgbe Igbo na-ajụ gị, mala onwe gị, mala onwe gị, onye ka ị bụ, onye ka ị bụ, ọ na-asị gị kọwaa ife eji mara gị, kọwaa ife eji mara gị. Ị na-emesịdalụ gịnị? Gịnị ka ị na-emesị alụ? Nke a na-ezikọ gị na ọ nwelu ebe onye silu wee bido, mana ọ nwere ebe onye kwụsịrị. Na mbido onye kwụsịrị na mgbe onwe welu onye afụ. N'iji kọwaa ife na-ekwu ebe a, onye a na-asị, mgbe m na-asị onye m bụ, ịbụdo onye, onye ka ị bụ, ị ga-akọwa ife ị bụ, ife ị na-emesi alụ. Mana nkwụsị nkọwa gị afụ ga-abụ na mkpuke na obi, na obi na mkpuke. Maka na enwere m ike sị abụ m onye Ogbunike, mana o nwere ife ọgwụ gị, o nwere ife ịmụta. Ịbịa n'Ogbunike, ijugide ese, ịma nchọta ma ịma nchọta onye mbụ. Nke a ga-abụ na ị nwezili ike ibizi n'Ogbunike afụ izu na-abụ, izu ịtọ, izu ịnọ, maka na ị ga na-ajụ na-ajụ. Mana ọ bụrụ na ịmalụ obi na mkpuke onye afụ si na ya pụta, ịmalue n'anya bụ onye ụnọ, ịmalụgo onye afụ ụnọ. Ọ bụrụ na ịmalụrụ onye afụ ụnọ, ịmalụrụ ya ụnọ. Ị nwere ike nụ na ọ bụ onye onye Ihiala, maọbụ ị nwere ike nụ na ọ bụ onye Mbaitoli, maọbụ ị nwere ike nụ na ọ bụ onye Eziama, mana ịmara ya, ịmalụrụ ya ụnọ. Onwe onye, gbaalụnụ m, onye nwelu njirimara ya. Njirimara onye bụ n'okpukpu onwe ka ị ga-esi mata ya. Ụmụnne na ụmụnna, ikwu na ibe, mana njekọ ife ndị a niile kpọmkwem bụ obi na mkpuke. Kedu obi o si? Kedu mkpuke o si? Maka na ịbata n'obi, ịbakwa na mkpuke. Ọ nke a ka Igbo ji wee gwa anyị sị na ekesịa n'obi, ekegharịa na mkpuke, maka na mkpuke bụ isi ngwụsị kpọmkwem. Mkpuke bụ isi ngwụsị kpọmkwem. Mkpuke bụ njedebe. Mkpuke bụ njedebe onye. Nke a ka ị ga-eji ghọta ife Igbo na-akọwa na enwe mmadụ enwe, enwe mmadụ enwe. Ọ nke a bụ na ịmalụgo onye gịnị a na-eme, ịmalụgo onye gịnị a na-eme. Kedu onye ị bụ? Abụ m onye dị etu a dị etu a. Ịmalụgo ya ụnọ, maka na ịmalụgo ebe ya bụ ebe ebe akụlụ ndụ a si wee bido wee pulupụta. Onye Igbo ma onwe onwe ma ife bụ onwe ma ife, onwe na-amarọ ife, onwe na-enwerọ ife bụ onwe nọ n'ọya. Ya ka Igbo ji kwuo sị na amala ife bụ ọya, mana amala onwe bụ ọnwụ. Amala onwe aghọọla ozu. Onwe na-amara onwe aghọọ n'ozu. So ife ndị anyị na-akọwa tata bụ ife onye Igbo ọbụla ga-ama, maka na ọka amamife wee gbakọta ọnụ, maka na anyị nọ na-eri ma njikọta okike, ka amamife wee gbakọta ọnụ, ka anyị wee ghọta ebe ụgbọ ndụ anyị dịka ndị Igbo bu anyị aga, ka anyị wee ghọta oke na ọlụ na-eche onye Igbo ọbụla, ka anyị wee ghọta atụmatụ na Igbo ga-adị dịka echi na echi ada agwụ agwụ, ka anyị wee ghọta dịka Igbo si atụli n'ọba aka amela azụ ọgba nkọlọ. Ọ bụrụ na emere etu a, ọ bụrụ na emere etu a, ndị a na-asị na fa ada agwụ agwụ na fa ga-agwụ agwụ. Onwego ụwa ndị ọzọ ndị gwụrụ agwụ, onwego ụwa ndị ọzọ ndị gwụrụ agwụ, maka na ekesịa na obi eke na mkpuke. Biafra ị na-ekwu maka ya, nwanne m, dị ka obi. Ọ dị ka obi ike oke na obi ụmụnne ụmụnne ka nne mkpukere na obi arala oke mkpukere alụfa anazia na mkpukefa jee keghalịa. Ebe a ka ngwụsị oke niile gwụ. Biafra bute nnukwu anụ, ọ ga-ekie na mpaghara mba dị iche iche nọ n'ime ya bụ Biafra. Fa ebuluzie nazia Igbo bụ ofu n'ime fa. Ya bụ na Igbo ga-aghọta onwe ya, ghọta ebe o tinyere ụkwụ na ya, ghọta ife ọ kpọrọ onwe ya, wee ghọta oke na ọlụ nke dịlị ya. Ọ bụrụ na ọ nwere oke na ọlụ dịlị Igbo n'ime Biafra, ọ ga-eje n'ebe afụ na ọlụ na ya bụ nzukọ na nwekọ njikọ, o were ọlụ nke ọ ga-alụ lụọ, ọrala oke nke dịlị ya. Etu a ka ọ ga-adị ndị mba dị iche iche ndị afọ eji wee mekwa ya bụ mba bụ Biafra. Ya bụ na itinye Biafra na ife anyị na-ekwu maka ya, ịma na ife ị na-akọwa bụ obi. Ọ bụrụ ife anyị na-akọ bụ ịghọta onwe, ịghọta ọnọdụ, inwe amamife nke ga-eme ka onwe wee nwee ike, wee nwee ike chekwaba chekwaba maka uto na ndụ, maka na Igbo adịlụ Biafra ya na-aga. Igbo adịlụ Biafra ga na-aga. Ya bụ na Igbo ga-echekwaba onwe ya. Ụmụnna m adịlụ, obodo m adịrọ, Igbo ga na-aga. Ya bụ na ụmụnna m ga-echekwaba onwe fa. Ụmụnna m ga-echekwaba onwe fa n'ime obodo m. O nwere akụkọ akụ n'obodo m na-anụ mgbe anyị pere mpe. O nwere ofu ndị mpaghara obodo m. Obodo ọbụla nwere akụkọ dị etu a. Obodo ọbụla n'ala Igbo ga-enwe akụkọ dị etu a. O nwere mpaghara obodo m asị mgbe anyị pere mpe maka ifi nzuzu na amarọ ife. Nke a bụ akụkọ eji akụziri ụmụaka. Amamife maka ịnwa onwe fa na-egbu ọjị, fa na-egbutu ukwu ọjị. Ka fa na-egbutu ukwu ọjị, fa niile wee kwuo ogologo, wee were aka si ka fa ghọta ya bụ ukwu ọjị, ka fa were aka wee ghọta ya bụ ọjị fa na-egbu. Osisi nke a fa na-egbu wee daa, wee tigbue fa niile. Mana onwe ndị fọnụ ka fa egbu ya bụ ọjị. O nwere ndị fọnụ, ndị afụfụ ọnụ ka a na-etizi mkpu na alụ eme, na alụ eme, na alụ eme. Ndị afụfụ ọnụ fabiazie ịkọ akụkọ, fabiazie ịkọkwazi akụkọ etu ife melu si mee. Fa chọọ ka fa na-akị ya na-emekwu ya eme, nke nwa bekee si nọ demonstrating. Ka fa na-akọ, ka fa na-emekwa eme, ka fa na-achọ ka nzikọkwa unu ka o si mee. O ata m ọsọ ọfụ ama ụfụ, ka m zikọkwa unu ka o si mee. Ụkwala ose taa ka na-afụ. Ndị ejekwa chọkwa ukwu osisi, gbubekwa ukwu osisi n'ọkwa. Etu a ka ndị a niile si wee nwụọ na fa na-egbukwa ukwu osisi. Fa fe wee jee kwụọ, wee were aka wee ghọrọ ukwu osisi. Ọ bụ n'ukwu osisi a dazilụ wee tigbuo fa niile kwụ ebe a. Ifugo ndị nke ịbụa na-akọ akụkọ ndị melụ ife melụ ndị nke mbụ anwụkwana. Fa esolugo ndị mbụ nwụrụ anwụ nwa, maka na fa na-akọ akụkọ na-ezikọ ife melụ ndị nke mbụ. Fanwa bụ ndị nke ịbụa nwa. Ndị nke atọ kunie si na nke ife nke a elikwa ọnụ na ọ bụ ajọ ife nke a na-afụnụrụ na ife melụ. Hei, ka fa kọwaa etu o si mee. Fa bidokwa gbube osisi, bidokwa sị ka fa were aka ghọta osisi, ka fa wee zikọ ndị ọzọ. Ndị nke ịtọ anwụa. Ifugo na ndị nke ịtọ nwụrụ mgbe fa na-achọ ịkọwa na izikọ etu ife melụ ndị nke ịbụa si wee mefafa wee nwa. Ndị nke ịtọ nwa, ndị nke ịbụa nwa, ndị nke mbụ nwa. Ndị nke na-apụta bịakwa ịkọwakwa ofu ya bụ ife, wee bịakwa wekwala aka na-aghọkwa dị osisi. Ndị nke ịnọ niile anwụa. Ndị nke ịtọ anwụgo, ndị nke abụọ anwụgo, ndị nke mbụ anwụgo. Etu a ka dịka obodo anyị si na-aka akịka, etu a ka mpaghara ogbe ife anyị na-akpọ ogbe n'obodo, etu a ka ogbe afụ si wee nwụsịa. Ụfọdụzi ife dịka sọsọ ezinụlọ na-abụ. Agara m akpọ afafa maka na ịma na ife ndị a niile na ndị Igbo n'onwe ka anyị dị a na-akpọfe ebo nzuzu. Inebekwa anya na ife gbasara obodo gị, ị nwere ike ịfụkwa ụdị akụkọ dị etu a. Maka gịnị? Amala onwe. Maka gịnị? Amala onwe. Mgbede ọma na ụmụnne m nnọọnụ. Ya bụ na ife anyị na-akọwa bụ ife ga-enwe ike ime ka Igbo wee zue dịka etu echiche ndị Igbo si adị. Maka na ị ga-ebu ụzọ onye kpatara na mgbe anyị bido ịtụsa onwe anyị, bido n'onwe m, na onwe m mala ife gị nwa asịkwa onwe m, gị nwa si onwe m, mụ nwa si onwe m, ka anyị rachịkọtazie ọnụ, anyị asị onwe anyị na onwe anyị amala ife, na anyị amalụghị ife. Mana onwe m amarọ ife, onwe ya amarọ ife, onwe nke amarọ ife. Ifugi ya na anyị enwero ife ọma. Ebe anyị si bido, mgbe anyị bidoro, mgbọsị anyị bidoro ịtụsa maka onwe, ebe anyị si bido na ife niile gbasara onwe anyị na-akọ maka ya bụ maka iji wee nwee echiche akọ na uche nke na-echebe. Maka na onye ma ife, onwe ma ife na-abalụ onwe ulu, baalụ obodo ulu. Ọ ebe afụ ka anyị si bido. Ọnya ka anyị ji kọwaa maka ibezi m akọ, maka ifi erima. Maka ifi njikọ okike na onwero ife kwụsịa. Anyị afụgo kịta na onwe si na onye si n'ime onwe wee pụta, na onwe bụ ife nọ n'okpukpu okpukpu dị iche iche: okpukpu nne na nna, okpukpu ụmụnne, okpukpu ụmụnna, okpukpu ndị obodo, okpukpu ndị Igbo. Na ofu yaba, ndị ọzọ ayabago. Ee, ife a bụ ife a na-aneba anya ka anyị ghọta ife kpata ndị Igbo ji si ibe zi m akọ. Onye amalụ ikwu amalụ ibe ezie, ikwu amalụ ibe ezie, maka na ọ bụrụ na ibe eziro ikwu anọlụ na-aga na amara ife, ọ ga-emetụta ibe n'oge na-adịrị anya. Ọ ga-emetụta ibe n'oge na-adịrị anya, maka na afa ncha dị etu a anyị si zikie tata. Iji na-aga n'iru na anyị na-ewetazi okwu nke taa na isi njedebe, etu anyị si na-akọ maka onwe anyị na onwe anyị, na anyị na-ekwu maka onwe, ebe anyị kwụsị bụ maka na mkpuke obi na mkpuke na-ekesịa na obi ekeghalịa na mkpuke, na mkpuke bụ njedebe onye. Maka na isi onye ka mbụ, ọ na-asị gị kọwaa ejirimara, ejiri gịnị mali onwe onye ịbụ, kọwalụ m onye ịbụ. Iwee kọwaba, ịkọwaba okpukpu gị, ịkọwaba nne na nna gị, ịkọwaba ebe isi. Ọ na ifi nne na nna ka ị ga-eji banye na mkpuke. Ama na ife ndị a kịta adịgo ka ọ dajụrụ mmiri n'ala Igbo, na anyị na-enezi sọsọ anya obi obi obi, maka na nwa bekee weta ndụ nwa bekee nke fa na-akpọ misogynistic tendencies. Misogynistic tendencies na-akọwali na ọtụtụ ụzọ niile bụzi oke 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 oke, patriarchal system, man is the head. Anyị aghọtara na ndị Igbo esiri etu afọ ụwa, na ndị Igbo bụ oke na nwunye, n'ọbụ obi na mkpuke, n'ọba ekesịa na obi ebulu na na mkpuke keghalịa. Kedu onye nọ na mkpuke? Mkpuke bụ ebe nwa ọkpụ anị nọ, nwa ọkpụ anị, maọbụ ka anyị kpọọ ya nwa anyị. Asịrọkwa m nwa anyị, asị m nwa anyị. Anyị anyị dị iche na a na ị ị anyị anyị. N'ikwu ọfụma etu Igbo si mara, ọ bụ nwaanyị, mana anyị na-akpọkwa ya nwa anyị, mana tata anyị na-akpọzi ya nwaanyị, nwata nwaanyị, mana ọ bụ nwata nwaanyị, ọ bụ nwa anyị. Nwa anyị na Igbo bụ ife dị mkpa karịsịa, maka na ebe a ka njem onwe niile si malite, ebe a ka nkọwa onye si bido wee banye na njem, ebe a ka ife niile si na mkpuke. Onye nọ na mkpuke bụ nwa ọkpụ adaana, nwaana, maọbụ nke anyị na-akpọzi nwanyị, mana ọ bụ nwaanyị. Nke a ka Igbo ji wee gwa anyị si anyị na onwe anyị na-ekwu maka ya bụ onwe anyị. Ya ka Igbo ji gwa anyị onwe anyị, ọ sịrị anyị onwe anyị, onwe anyị, maka na asụsụ Igbo na-agbanwe ka ụbọchị na-aga. Ọ na-agbanwe, na-ewepụtazi ọtụtụ okwu na-agbadorozi okwu na mkpụrụ okwu, atụmatụ na echiche okike. Mkpu ka anyị na-ene anya. Ndị Igbo kọwara anyị sị, ndị Igbo mee ka anyị ghọta na ife dị na etu Igbo si malite njem na etu onye Igbo si malite njem bụ n'oke na nwunye, ngalaba na-abụ obi na mkpuke. Maka na atụmatụ anyị ji bịa tata bụ erima njikọ. Njikọ mkpịsị aka niile dị etu a, mana ọ nwere ife jikọta afa. Njikọ ife chịkọtala na nwa na onye na onwe anyị na-ene anya. Mmalite ife ndị a niile site na njem, njem nwaanyị pụrụ, nwa ọkpụ pụrụ. Ebe a ka anyị ga-esi wee kpatụ ya bụ erima, nke bụ ọdịnanị, nke bụ ọdịnanị, iwu njikọ okike, iwu njikọ okike, iwu njikọ okike. Anya ka anyị ji ghọta ka ndị Igbo ji kọwala, tụziela anyị na onwe nwa anyị nwee nwa, maka na nwa bụ onye, ọ bụ onye ka isi gbasazi a na-enweta onwe, onwe m, onwe anyị. Maka na ife gbasara Igbo bụ na ife ga-ebido na mbụ wee kwuzie ọfụma, maka na onye Igbo nwere oke na ọlụ. Onye Igbo nwere oke, oke afọ o nwere bụ ulu na ọlụ. Gịnị ka ọ na-akọwa? Na onye Igbo ọbụla na a ga-edebanye afịa n'akwụkwọ. Asịrọkwa m na akwụkwọ nwa bekee o, mba. Akwụkwọ nke m na-ekwu maka ya kịta bụzi akwụkwọ ọdịnala Igbo, maka na ama m na o nwere ndị Igbo nọ na Kaduna na-amụ nwa, o nwere ndị Igbo nọ na London na-amụ nwa, o nwere ndị Igbo n'ebe dị iche iche na-amụ nwa, mana ụmụnna ụmụaka esonyerozi, maka na ọfa bụ ndị nnọchi n'iru, maka na ndị na-apụ, ndị a na-abata na-anọchi ndị pụrụ apụ, ndị ọfụ na-abata fa na-anọchi ndị pụrụ apụ. Ọ maka ife nke a ka anyị ji aga ọfụ maka ndị ọkpọ na ndị egede, ndị ọgaranya, ndị wepụtara anyị ya n'ebe anyị nọ, na ụmụnna anyị na-ekwu maka ya, na onwe ndị chikwalụfa obodo anyị na-ekwu maka ya, na onwe ndị wepụtara ya. Onwelu ndị anyị ga, onwelu nke anyị ga-edebe, ndị ga-anọchi anya. Etu a ka ụwa ndị Igbo si wee bụrụ ụwa gburugburu, ụwa zuru ezu, maka na onye ga-aghọta ife ndị a niile, ghọta oke, ghọta na o nwere ọlụ na-echie, ghọtakwanụ na o nwere ụlọ ọ ga-elite. N'ime nke a ka Igbo ji wee nye anyị iwu, ndụmọdụ, maọbụ nye anyị atụmatụ. Fa na-ekwu sị na ime ego n'isi nwanyị, ime ego n'isi nwanyị, ife ndị a bụ ife anyị ga ka anyị na-abazi n'arọ, ka anyị ga-akọmizifa akọmi, mana ọ ka anyị wee nwee ike ghọta mmalite onye site n'onye lue n'onwe, site n'onwe mbanye n'onwe anyị, ka anyị wee ghọta ebe ife ndị a niile si pụta, ka anyị wee ghọta ife kpata na onye Igbo ga-asị onye Igbo ibie mala onwe gị, ka anyị wee ghọta ebe Igbo si abịa mgbe fa na-asị ibezi m akọ, mgbe ka anyị wee ghọta ife ndị Igbo na-akụwa mgbe fa na-asị na onye ma ife bara ulu, maka na ezigbo onye ndu na ezigbo onye ọchịchị, ka anyị wee ghọta ife Igbo na-akụwa na ịma ife na ịma onwe gị ebidogodo n'onwe gị nwa, ka anyị wee ghọta ife Igbo na-akọ na nwa eze efu na mba, ka anyị wee ghọta ka ife ndị a niile si gbasata onwe fa, ka anyị wee ghọta ma a na-asị akụlue ụnọ, maka na ife ndị a niile bụ mkpọrọgwụ ma ọ bụ mkpọrọgwụ bụ ebe Igbo gbadoro ụkwụ. Maka na nwa amụ na mba, ọtụtụ fa dị elu ụlọ inye aka n'ala Igbo, fa ga-enye fiala arụ, mana nwa amụ kpọnata n'ụlọ bụ nwa ụlọ, o nwere oke, o nwere ọlụ. Ka Ka anyị wee ghọta, maka n'echi anyị na-amụpụta ụmụaka anyị na-azụ n'akwụkwọ na ụlọ akwụkwọ dị iche iche, ka anyị ghọta ma ndị a ma fa ga-abanwe ụlọ, ma fa ga-abanwe ụlọ, ma fa ga-anọchinwu anya anyị echi, ma achọ anyị afụrụ anyị. Maka na anyị akọsighị ife ndị a niile na-arụ gara aga, ife gbasa ede. Mgbe anyị na-akọ maka ede, ede aja ana, mgbe anyị na-akọ maka etu mmadụ si wee kpụpụta, mgbe anyị kọọ maka aja anị, kọọ maka ede aja anị, ife ndị a niile ka anyị ji na-atụsakwa ife ndị a, maka na ọ na-agbadokwa ụkwụ n'ife ife ndị anyị kwuru ekwu na mbụ, ya na o nwere ụzọ, o nwere ụzọ onye si apụta na mkpuke apụta, maka na mkpuke ga-akwudo bụla ife ama ama. Ọ maka ifi nke a, oke na nwunye, obi na mkpuke, ka Igbo ji ekwu maka ime ego n'isi nwanyị. Mana ka anyị ghọta na ife ọ na-akọwa bụ ime ego nwa. Nke a bụ ife na-akọwa na o nwere ije nwaanyị ga-apụ iji wee malite iwepụta onwe na anyị na onye site na mkpuke. Mana a ga-eme ime ime iwu ọdịnala, nke bụ ife njikọ afọ, nke bụ nke anyị na-asị maka erima, na erima bụ iwu njikọ, iwu njikọ, iwu nchịkọta. Ime ego n'isi anyị, n'isi nwaanyị ma n'isi nwaanyị, bụ ime ego isi nwa. Ife ọ na-akọwa bụ na nwaanyị na-apụ njem, njem isonye na di, n'ebe afụ ka mkpuke dị, n'ebe afụ ka mkpuke dị. Maka na anyị na-akọ na ekesịa na obi, ekeghalịa na mkpuke. Anyị na-akọwa maka ejirimara onye na onye anyị na-akọ maka ya, na ịmalụ onye ụlọ bụ ịmalue na obi, malue ya na mkpuke. Maka na ife m na-akọwa ife a na ị ga-aghọta ya, na ọ bụrụ na gị na mmadụ enwe mmekọ, ịmalụ nne, ịmalụ nna ya, ịmụ onye a karịsịa. Ụzọ anyị si aga ife a bụ iji kọwaa na onye anọkatara dakapụta, na o nwere ebe onye si wee bịalụ njem kpatalụ afịa ji dị n'akwụkwọ, akwụkwọ nke nna akpọrọ akwụkwọ nwa bekee, akwụkwọ nke mkpọ memory, echiche ndị ụmụnna. Maka na ụmụnna ma na o nwere mgbe a mụrụ onye a, na onye a na o nwe mgbe a dị ime, na o nwe mgbe a mụrụ ya, na fama na o nwere oge enyere ya afa, na o sonyego n'ụmụnna afụ. Gịnị kpata o ji sonye? O sonyelụ maka na ụmụnna afụ bụ fanwa bụ ndị di. Di abụrụ ofu nọọ, ndị di kpọtalụ, kpọbatalụ mkpuke, kpọbatalụ nwaanyị, nwaanyị nke nọzi ebe afụ zụtụ mkpuke site na gịnị? Na ofu akparamagwa ndị Igbo na-akpa, nke gbadoro ụkwụ n'ọdịnala erima, nke bụ ime ego isi nwa. Maka na nwaanyị bụ nwa ada ebe o si pụta. Anyị ga-akọbazi ife ndị a niile mgbe anyị banyelụ na ịnụ di na nwaanyị, mgbe anyị n'oge na-etere aka, mgbe anyị ga na-aga n'ara. Mana ife anyị jiri tụọ aka tata bụ ka anyị ghọta na ọ bụ na njem. Maka na mgbe m na-akọwa maka ụmụnne na ụmụnna, okpukpu okpukpu nke ji bụ fanwa bụ na anyị na-ekwu maka onye, ka anyị ghọta na onye bụ nwere okpukpu ọ nọ n'ime, protective layers. Kedu ka protective layers a si wee pụta? Protective layers a pụta maka na emele ife n'ụzọ ziri ezi. Ọ ime ife n'ụzọ ziri ezi ka onye Igbo ji wee nwee ike ịsị na ya si na ụmụnna dị etu a, na okie si na ụmụnna dị etu a. Ọ maka na ọ na ụmụnna m ka emere ife n'ụzọ ziri ezi ka m ga-enwe ike iji nọ na mba oru arọ na 5 ma na anụ ụmụnna m onye na-aba anụmaba, maka na emere ife n'ụzọ ziri ezi. Maka na ndị Igbo kwuru sị na iko ada akpụ nwa, maka ifi na nwa ga-esi na mkpuke na obi. Ife anyị na-akọwala ife a bụ maka ejirimara onye, ejirimara onye. Ya bụ na maka ije a, ije a nwaanyị galụ, ije di nwaanyị galụ, na ya bụ ọdịnanị nke nsonye nwa ndị Igbo, ndị ụmụnna melụ na ya bụ nwaanyị nke pụrụ ije site na ụmụaka ọ ga-amụpụta. Ọ maka ifi nke a ka onye ji wee sonye na ụmụnna nna, maka ifi nke a ka onye a na-ekwu maka ya ji wee sonye na ụmụnna nna. Mana ọ ka nwekwalụ nwekọ na ụmụnna nne. Mana okie nke izizi bụ na ụmụnna nna, maka na ọ bụ ndị a bụ ndị melụ ya bụ omenanị nke ọdịnanị nke ime ego nwa, nke anyị na-asị na ego isi nwanyị. Kedu ife ọ bụ? Ọ bụ na ụmụ a ga-amụpụta na-esonyezi na ụmụnna ndị di. Ọ nke a ka onye ga-eji wee kọwaa onwe ya site n'obi na mkpu ka o si na apụta. Ama m na nke a nwere ike ịgbagwoju anya, mana ka anyị ga na-abanye na-atụsa ife dị iche iche, maka na unu aghọtago ka akụkọ a si aga. Ọ na-aga na-abanye a na-atụgharịkwa. Nke a ka anyị ga-eji ghọta na onye Igbo anyị na-ekwu maka ya bụ ife na-abụ, ife na-abụ di na nwunye. Ọ malitere ndụ na ife na-abụ nke kwụziri akwụzi ọfụma, di na nwunye, nke anyị ga-akpọ di na nwunye, di na nwunye, mana ọ bụ di na nwunye, ọ bụ di na nwunye, ọ bụ di nọ n'obi, nwunye nọ na mkpuke, nwunye nọ na mkpuke. Abụọ na-aba, abụọ na-aba bụ fanwa bụ ndị mmalitelụ njem niile, ma ya na-afụ a dịka ụmụnna, maka na ụmụnna anyị na-ene anya bụ obi na mkpuke dị iche iche. Obi na mkpuke dị iche iche bụ nyanwa mepụtara ụmụnna, achịkọta afọ ọnụ. Ka anyị na-ekwu dịka obodo, obodo anyị na-ekwu, anyị na-ene anya na ya bụ ụmụnna dị iche iche achịkọta afọ ọnụ, fa bụ ndị mere obodo Igbo. Ụmụnna dị iche iche achịkọtara ọnụ na obodo dị iche iche achịkọtara ọnụ bụ family Igbo. Ife ndị a anyị na-eneba anya bụ iji wee malụ onwe na iji malụ onye, maka ifi na erima jikọrọ, erima chikodolo, chikodolo mmadụ dịka onye, onwe m na onwe anyị. Anyị ghọta nke a, ka anyị ghọta ife kpata na na ọ na-atọ ụtọ ma ọ na-enu inu na anyị ama mgbapụ nwa ọsọ n'ebe anyị si bịa. Anyị ama mgbapụ nwa ọsọ n'ebe anyị si bịa, maka na o nwere ebe ọzọ anyị ga-agbajezi ya bụ ọsọ. O nwere ebe ọzọ anyị nwere ike ịgbajezi ọsọ afọ n'ụwa a niile. O nwere ebe ọzọ anyị ga-agbajezi ọsọ. Ọnya kpata tata na ọtụtụ ụmụ nwoke ndị Igbo nwere anị na ụmụnna fa, mana ije mba ị ga-ego nya bụ anị ego. Ije mba, ị ga-egi ego, mana ilue na ụmụnna ya nweta ya na nkịtị. Mana ịma mbịa na ụmụnna m nweta ya na nkịtị. Ịma mbịa na ụmụnna m enie ya na nkịtị. Wee mma mbịa na ụmụnna gị enie m na nkịtị. Ụmụnna gị ya asị m ga-asịsị kwụọ agwọ ka fa bịa nie m, maka a ga-ajụ ọ na ọ nwere ụmụnna, ọ na ọ nwere ụmụnne. Nke a bụ okpukpu nyela anyị bụ ndị Igbo ike. Ebe a ka ozi anyị n'ime ọnwa a na-abịa n'isi njedebe, maka na tata ka ọ gwụsịrị. N'izu ụka ọzọ anyị abanye ọnwa abụọ. Anyị bata n'ọnwa abụọ, anyị a na-enekwa anya dịka m si kọwa ife niile nke na-abata. Ozi niile nke na-abata n'ara bụ ozi nke dị n'akwụkwọ nke m, mana akwụkwọ a akara olebia elebe ya bụ ike unu eche, unu echena ya, maka na m akara wee zijie publishers. Mana eji m ya wee na-akọwa ọtụtụ ife ndị anyị galụ na-arụ gara aga, anyị kọwa na-arụ gara aga, ka anyị wee ghọtasịa, ka anyị wee nwee ike na-akpọnata mmụọ anyị, maka na mmụọ anyị pụrụ apụ. Ka anyị bụ ndị Igbo wee nwee ike na-akpọnata mmụọ anyị. Ebe anyị si n'ụzọ adịrọ, anyị nwa ga-eme ụzọ. Ebe anyị si n'udo adịrọ, anyị nwa ga-eme udo. Ebe anyị si na ịfụnanya adịrọ, anyị nwa ga-eme ya bụ ịfụnanya. Ọ bụrụ na ịchị ọnwụ, ọ bụrụ na ịba mba ka Igbo ga-eji fụ onwe fa n'anya. Ma ndị na-asị na Igbo kpọrọ onwe fa asị, na Igbo afụrụ onwe fa n'anya, ma ndị na-eti mkpu n'enu n'enu, ọ bụrụ iti mkpu n'enu n'enu ka Igbo ga-eji fụ onwe ya n'anya. Ọ bụrụ na abalị mba ka Igbo ga-eji fụ onwe ya n'anya, maka na ọ bụrụ na ịkọ na ife ajọka, na ife dị njọ, ị na-akọ sọsọ na ọ dị njọ, na ọ dị njọ, ka ife dị njọ ga-eji dị mma. Ife dị njọ ga-adị mma maka ife nkata akpara akpa ka etu e ga-esi mee ka ọ wee dị mma. Ọ bụrụ maka iti mkpu, ịba mba na ọjọka, na ụmụnna m ajọka, ụmụnna m jọcha njọ, ụmụnna ya ama kpọbata m. Ya bụ na ọmụwa ka ọ dịlụ ije malụ etu m ga-esi wee kpanya bụ nkịta wee si n'ụlọ malụ mma wee pụọ n'ụzọ, jee n'obodo mmalụ ka m ga-esi kpanya bụ nkịta wee si n'obodo mmalụ mma wee pụọ n'ụzọ, maka na ndị a bụ onwe m. Ekenekwa m unu ụmụ ọnwa eriri malụ ngwugwu, ngwugwu malụ onye kelie. Ka ọ dịbakwanụ n'izu ụka ọzọ. Afa m bụ Ngozi Chukwuka Adaobi Ijele. Ọkpụkpụ unu bụ ọkpụkpụ m, arụ unu bụ arụ m, ọbala dị m na-arụ bụ nke unu, site n'ebi ebi lue n'ebi ebi. O nwere ife na-agbasi ya, maka dịka anyị si ghọta tata, ofu ndị ka anyị bụ. Unu bụ ike m, mụnwa bụ ike unu, anyị bụ ike anyị. Ka udo chia na anyị, ndị Igbo ibe m. Ka chi foo unu tata, makwala unu mma. Ka ọ dịba n'izu ụka ọzọ.